Afa m bụ Ujam Chukwunonso Sibrel. Anyị na-arụ ọrụ ebe a. Ana m arụ ọrụ n'indọstrị ndị na-eme ihe onyonyo. Esi m n'Enugu steeti. Abụ m nwa afọ Enugu steeti. Ihe ọzọ m ga-ekwu, ejere m mahadum nke Ahmadu Bello University Zaria. Ebe ahụ ka mụnwa gụchara akwụkwọ nke m. Njem a bụ oke obere ihe. Ịma na njem ọ bụla ị na-eje iji Chineke n'aka na-eje njem ahụ, ọ ga-agara gị sirili welele. So m ga-agwa gị na Chukwu na-enyere m aka na njem a na-eje mee ka na ọ dịrọ izu chaa. But ịma na ka m si wee gwa gị, ọ bụrụ na ịkwụba aka gị ọtọ were Chineke n'akụkụ gị, ihe niile ga na-agara gị ọfụma. Ndị na-eme ihe onyonyo ewejara dipatmentị dị iche iche. So ndị akpọ gị n'ọrụ, mụa ihe na-eme bụ nke acting. Akpọ m n'ọrụ kịta sị m na ihe m ga-abịa mbịa mee, ọ bụrụ nke onye oshi, ọ bụrụ nke onye pastọ, ọ bụrụ nke onye dibịa, nke ọbụla e nyere m ga-eme utie. Akpọ m otu a nje mee ihe a sị m mee, tinye ike m ka ebe ike m ruru, mee ọfụma pụta. Otu ahụ ka ọ si aga. Ebe anyị na-arụ ọrụ, ugwu bụ nkwanyere. Ịkwanyere onye gị na a na-arụ ọrụ ugwu, ọ kwanyere gị ugwu. So ọ bụrụ na ịmara ihe na-ese okwu ga-emene ya, otu ahụ ka anyị si ekwu ya na be anyị, onye mara ihe na-ese okwu ya emene ya. So ịrụ ọrụ ị bịara ịrụ, nọrọ n'udo, rụkọ na ndị gị na ya na-arụ ọrụ, na-ama nwe nsogbu. Ndị ahụ riri nne ọfụma. Ewecha ndị gbara ọkpụrụkpụ n'ime indọstrị a, mụ na ha na-arụbeghị ọrụ. Ndị dịka Genevieve Nwafọ, ndị dịka RMB, mụ na ha arụbeghị ọrụ. Ana na-enwekwa okwukwe na oge na-adịghị anya anyị ga-arụ ụtọ ọrụ wee rụọ ọrụ ọfụma. Ọrụ m ji n'aka ugbu a bụ ọrụ unu bịara na ya. Taịtụl ihe onyonyo a bụ ihe a na-akpọ Stillborn. Stillborn bụ akụkọ gị iwere anya gị tie n'ime ihe onyonyo a, ma chọọ iwepụ ya atọ. Ndị anyị na-eme ya bụ ndị dịka Frederick Leonard, ndị dịka Chelsea Eze Nwafọ, ndị dịka Angela Nwokoli. Ibe ya bụkwa Angela Egwuafọ gbagharụ. Ọ ya bụ ihe chepụtara ya. Ndị ọrụ a niile juru ebe a na-arụ ọrụ a. Ana onye ukwu anyị a na-akpọ Emmanuel Aka Eme. Ọ ya bụ odogwu na-achị ọrụ a niile. So ọ ya bụ ọrụ m ji n'aka kịta unu bịara ebe a. Ihe m ga-asị ha bụ na ha wee ndidi, jee akwụkwọ ihe onyonyo. Bọsọ nsọ ije mahadum ịga gụcha ihe English si na ịbịa ime emume fim. Jee mahadum nke a na-ekuzi nkụzi ndị na-art fim. Ijecha ya, ịbịasizie oke na akwadogo m ọfụma ịbanye ndị Nollywood. Maka na ihe mistake ndị mmadụ na-eme, ha anaghị eji akwụkwọ fim. Ajecha akwụkwọ ha eche na fim bụ ihe dịka ibugharị granọt, ibugharị ahụ n'ime efere na-aga n'ụzọ. Ọ bụrụkwa ya, ọ dịkwa iche iche. So ije mụọ ka esi eme ihe a ọfụma, mụta ya ọfụma. Ndị mmadụ ama mmeri gị ya nga, ndị mmadụ ama jiri na-akọ gị ọnụ n'ebe unu na-arụ ọrụ, maka na ị ga-amụ ọrụ ahụ mgbe ị mara ya ọfụma. Ị na-emekwu ya, ị na-eme obi gị a na-atọ gị ụtọ. Ọ ya bụ ndụmọdụ na-adụ unu. And wee ndidi, jiri Chineke n'aka na-agba ọsọ, maka na ọ ya bụ onye na-afụ n'ifufe na-afụ na nzuzo. Ekenekwa m unu. Afa m bụ Ujam Chukwunonso Sibrel. Ana m eme ihe onyonyo. Na-ekiri Isi Mbido TV. Ebe ahụ ka ọ na-akpọtụ. Emetụkwana ihe TV aka.